Akokwa Imo steeti ka nke anụ nwa na-afịa afịa wee na-azụ azụ na ụmụada fasizikwa na fa ya ekwezikwa ekwe na otu onye aha kwọ na-achị ọha wee melụ ngagharị iwe wee bịa n'ihu geeti bụ igwefa wee na-atọwọrị ya afịa wee na-abọrị ya ike ebe anụnwa unu ya na ife igwefa kwuru maka ike afa bọrị ya na igwe esikwa nke onye meto were isi eburu na ife ọma ha ya amakwa ya. Ụmụada wee na-akọwa na ọ bụrụ na igwe werugo vootu fatụrụ maka onye ya bụ PG n'obodo fatụnyelu vootu na onye a winu ya bụ vootu si igwe na ndị otu ya wee were ụzọ aghụghọ wee were ndị ọkaikpe wee jee were nya bụ ife wee nye onye ọzọ. Ụmụada wee sị na nke agha eme andị na agha enwekwa ife dịka emume iri ji n'obodo fa na ọ bụrụ na igwe ewechighata onye bụ vootu nye onye winuru ya na ude agha adịkwa ọkwa ya ka fanụzi kepu na igwe fa atọrọ kanopi n'ime bie na ọ na-eri ji. Ụmụada niile wee zukọ wee jee n'ihu geeti bụ igwe wee na-abọrị ya ike esi na ude adịghọ n'obodo na enwekwa ife dịka emume iri ji. Unu makwa na ọ bụghọ nke a bụ nke izizi fa na-eme ngagharị iwe a na-enwebugo nke m wetara n'ihu akwụkwọ fa mekwa ngagharị iwe anụnwa na nke ahụri na fa yipụchala akwa fa mbụ ndị nne wee nyụcharị mama mmiri n'ihu geeti bee amaghọ nno igwe fa dị ife ahụ ka onowu dị ife ahụ mana onye fa jee na nke ya mbọsị a ga-anọghị ya mana nke a fa jeziri igwe fan ya ọdụka onye akpata na fe yipụ ozi akwa fa maka ife ifele unu ya bịakwa ka unu gee ife igwe fa kwuru echekwa na fe ekpego udo maka nya bụ ife amadịrị na ekpebeghị udo na nya bụ ife ka na-aga n'ihu. Igwe na-atụ n'omiti nke ọkpọ na ọgbọkwo ji ka ọ na-eri mana ndị asị na oji ka igwe na-eri. Ụmụọpịa mụ na ha n'ebe a unu ahụ na ihe Ụmụada Akokwa bịara mee n'obi Ụmụọpịa n'ụbọchị taa 29th August 2025. Amaghị m ihe bụ nke a, amaghị m ebe o si. Ana m akọsara ndị nwe ala ndị nwe obi ihe Ụmụada were bịara ebe a mee. Ọpịakwa ịnụrụ ya, anya akụkwa ịnụrụ ya, eze mebụ kwe nọ ya, eze anọwa kwe nọ ya, eze ibekwe, eze ri ọha ụbaka ọhịa mmadụ bụ uko
eze onye ororo ọkwụ ụnọ hụrụ ya amaghị m ebe nke a si amaghị m ihe kpatara ya ụbọchị taa 29th Ọgọst ka m kpọrọ Ụmụọpịa so ha bịa biko ka anyị nwee nzukọ ka anyị kpaa nkata maka obodo anyị ọnọdụ anyị n'ala Ụmụọpịa ọnọdụ anyị n'Akọkwa otu ọ ga-esi dịrị anyị mma n'ala Ụmụọpịa onwekweghị ji m kpawara nga onwekweghị ji ebubutere nga onwekweghị ihe oge gosiri na ana m eri ji amaghị nwe onye m chọrọ okwu lee ihe ụmụada bụrụ bịa nga onwekwa ihe m na-ekwu nke ọ bụla na-arụghị mma mmadụ bụrụ bịa nga ya sorokwa ele be ya onweghị m na-edo ha ma edoghị edoghị ihe ọjọọ ọbụla mmadụ bụ n'obi were bịa nga ya soro elaba be ihe ọbụla o dowere m nga bụ ihe ọjọọ ya soro elaba be ya Ụmụọpịa bụ ndị udo ihe anyị na-aza aba apịa do eme mana lee ka o si were dị enweghị okwu alụba ọgụ onweghị onye m chọrọ okwu onweghị onye m kpọrọ iyi onweghị onye m zọbiri ụkwụ onweghị onye m nọchere ụzọ onweghị onye m so nke ya dị ihe na nke ya gara onye ọzọ ma lee ihe Ụmụada Akokwa bịa mee nga a sị m onye chọrọ udo doruo ya aka onye na-achọkwanụ ha udo ya hụ ihe adịghị n'otu ya hụrụ ihe mkpọmasị ya hụ ihe ịhụnanya adịghị na-ebute onwe ihe ọzọ m na-ekwu ahara m ihe a n'aka Chineke Chineke bụ onye mma obi onye ọbụla anyị nwee ike nyoo n'obi mmadụ mara ihe dị n'obi mmadụ ọsọ Chineke mma ma ihe Ụmụada Akokwa bụ n'obi ha ji wee bịa nga taa ana m asị ihe ọjọọ niile ha bụrụ bịa nga soro ha laa na be ha okwu ọjọọ niile ha kwuru nga soro ha laa na be ha ihe niile ma ike ha bụrụ ma mamịrị ha nyụrụ ma ihe niile ya soro ha lawa na be ha maka na nke a bụ ịfọta obi nke a bụ ịfọta obodo onye na-achọghị udo ọ gaghị enwe udo onye chọrọ udo ga-enwe udo bụkọ ekele na m unu